na maza nwa asọbalị nne mmiri dị Igbo egwu sọbalala na-azụ nwa etikuwe kwa ngese gị nge batakwa n'ọsọ nne m gbala ọsọ bịa n'oti nwata na-etoro nwata n'iru nne ya okwu na elele na elele nna nwere onye ọzọ ya alịghị azị ya nne m dịka ogbu ọgụ na ọgụ nwa abụrụkwa na ọgụ nwaanyị na abụọ na-anọ ogbole ala n'aka nne m bịakwa n'ịza m okwu na ọ bụ na ịzara m na nwere onye ọzọ ya aza m sọbalị oke ngene sọbalị oke ngene sọbalị oke ngene ọ gị mere nwaanyị a ga-ọmụta iji mee ịtọ ngị mere na-ewere ive ọ bụ onwe ive ọ bụ sọbalị ngị dupụrụ onye egwu na-atụ ngị mepụrụ onye ive na-abịa arụ nne m alịbakwanị ngesị gị ngị gbala ọsọ bịakwanị gbalị bịa anya aga ka onye obele na-eti nne m anya ya ala igwe nwere ebe ọzọ ọ je ene nne m batakwa n'ọsọ na gwa ndị m ka nna alị gị taa n'ịnwa mụ na m sọbalị na ezinụlọ m ana m ayọ ga ayịyọ ọ bụ ekpele sọbalị Holy Week ya ga ka nọ n'enu ya ọ bụ osikapa ka mkpo n'aka rice ana m ayọ ga ayịyọ dịka rice enu nwa njikwa na-aga ọvọta anụ nwa bụ rice m chọrọ isili ndị nka mma sọbalị ka mmụọ ka m mma ka o wetara m akụ na ụba ka o wetara m ive olili ive mma eli akọ na m ive ezinụlọ m ya eli akọ na nwa dịka rice nwa dị agụlịta ọnụ ụdị a ka ive ọma ya emere m ya adịkwa na agụlịta ọnụ ụdị a ka ive ọma ya emere m sọbalị ya adị agụlịta ọnụ ụdị a ka ive ọma ya emere ezinụlọ m ya adị agụlịta ọnụ ụdị a ka ive ọma ya emelụ ive niile all my fans all my followers ndị si m chetebe na ekpere ya adị agụlịta ọnụ nne m dịka ogbo ọgụ na-ekwe na osikapa anwa ka nna ya gaghị ya sọbalị ka nna chi sili ndị nka mma nli asị m ndị ka m mma my destiny helper onye nekwasịrị inye m kọntaktị onye nekwasị inye m kọnekshọn onye nekwasị inye nwa sọbalị kọntaktị onye nekwasị inye nwa sọbalị kọnekshọn onye nekwasị ilite ụva n'aka ebe ọ bụla ọ nọ ka agụ ogo ya inye m nri ka agụ ogo ya inye m okem sọbalị okem dị na mmụọ luo m aka dịka m na-enye ndị nka mma okebe sọbalị okem dị na mmiri luo m aka okem dị na mmadụ luo m aka okem dị n'obodo oyibo luo m aka sọbalị ayịyọ ka nna ayọ gị ekwena osikapa ma ka nna ayọ ga ayịyọ dị na ọ dị agụta ọnụ ụdị a ka ive ọma ya emere m ya adị agụlịta ọnụ ụdị a ka ego mma kpata ya adị agụlịta ọnụ ụdị a ka mmụ mmụ ya amụ ya adị agụlịta ọnụ ụdị a ka ọganiru m ya adị agụlịta ọnụ ụdị a ka testimony ụmụ sọbalị ya adị agụlịta ọnụ all my fans all my followers ibe na-eso m eme ekpere nwa ụdị a ka ive ọma ya emere ya adị agụlịta ọnụ nne m ala na-azụ nwa dịka ogbo ọgwụ ayịyọ ka nna ayọ gị ọ bụ na anyị emewe ekpere eme wee mekpuo sọbalị ibe niile na-achọrọ igo moto gabagowe moto ibe niile chọrọ ịlụ ụlọ gaba lụwa ụlọ ibe niile ibe na-ana agara ọrụ ka ibe gaba leba ọgwana nke sị mụ yọọ na mụ ya ayọta nwere agbagwo ezumezu arobi na-agụ ezumezu arobi na-agụ ezumezu arobi na-agụ si unu batakwa n'ọsọ n'oluo ka o ji elu nwere na-agbakwu chukwu oke mbụ dị mmasị abata ọsọ ibe niile dị na ịba arịa mụ alụsị niile m ji eme dibịa bata n'ọsọ n'oluo ka o ji elu ọkwa na osikapa ka m ji gwa na-ayọ unu ahịa osikapa nwoke na-eli ya nwaanyị na-eli ya nwoke na-eli osikapa nwoke nwaanyị na-eli osikapa wee chaji ive ọ ji eme m ọjị imi ọkpata ya n'ụzọ ije nwoke na-esi nri osikapa nwaanyị na-eli osikapa wee kpele m aja ekpele egwuru m ọnwụ ike gbuo onye nwoke na-eli osikapa nwaanyị na-eli osikapa ive ọma m dị n'aka esonye ive ọma abụ na ya rụrụ ya ọkụkọ onye mie ka o wee were onwe ya nwoke na-eli osikapa nwaanyị na-eli osikapa sị ka nya gwọrụ nwa sọbalị ọgwụ esi m na oli osikapa gbuo onye o metụ osikapa aka osikapa yọbịa ọya nwoke na-eli osikapa nwaanyị na-eli osikapa bụ onye ọcha bụ onye Igbo kwesịrị inye nwa sọbalị ego egwu na ebe ọ bụla ọ nọ olire na osikapa ka ọ dewe na rest of mind ọtị na onye nwa sọbalị ego ọ kwesịrị inye ayịyọ ka nna ayọ gị nwoke na-eli osikapa nwaanyị na-eli osikapa m kwesịrị ịrụlụ ọlụ ọgala agalị ka o loketi ya m lụọlụ ọlụ ka ọ gaala ya nwoke na-eli osikapa nwaanyị na-eli osikapa nlụ ọlụ ya na-agara aga taa ka na-ekwu na olira na osikapa alụwa ọlụ na osikapa akọneti ya ọlụ abụ nlụlụ ya gaba onye na ọya na-aya na-eli osikapa ka m kwu na o tinyere na osikapa n'ọnụ osikapa ọbụlụ ọgwụ ya agwụ ya nya bụ ọya na-ayị ya ngwa na-ayọ ga ayị ya ze nwaanyị bi na mmiri dịka ogbe ọgụ ka ị nalị m
ekpele nwe na-ekpe nala mmụsọbalị niile in the whole world ekpele na nwaanyị na-ekpe ma ya mara ekpe maọbụ na ya mara ekpe otu ọbụla esi na-akpe otu a ka o esi wee lee ọ ya adịla anyị mma ọ adịla mmụsọbalị mma emecha ekpele nwe onye na-egoro moto ogo moto ya na-alụrụ na ọlụ ụlọ ya na-alụ họtelụ ọlụọ họtelụ ya na-alụ fuel station ọlụọ fuel station egwu na mmụ arụ na-alụ ọlụ ya akarịcha ngozi ya bịaba dịka osikapa na ada agụta osikapa ọnụ mmụsọbalị niile all my followers all my fans ngozi ya abịaba dịka osikapa na ada agụta osikapa ọnụ adịla anyị mma na eke adịla anyị mma na oye adịla anyị mma na abụ adịla anyị mma na nkwọ ụdị nji wee gị ka o eji wee lee adịla anyị mma adịla anyị mma adịla anyị mma awụsa osikapa na ọkụkọ achọbụ ya otu ọkụkọ si atụli ụdị aka nsogbu ya esi wee bịa ụdị aka nsogbu ya esi wee gbara anyị ọsọ ụdị aka ebe ọma ya esi wee chọtawa anyị achọtawa ego ya achọtawa anyị achọtawa ọganiru ya achọtawa anyị achọtawa ọmụmụ ya achọtawa anyị achọtawa ife dị mma dị iche iche achọtawa anyị ụdị a njụ gị ka o eji lee n'aba Chukwu na ọdịnala